Ụtaba nke anyị ji ekwu ama na mma. Nwoke ụtaba. Ebe na-eme. Na nke ije be gị ka anyị si apụta nkịta anyị apụlọ. Udo dị. Ụtaba ka anyị ji ekuru. Nna nọ na nghọta ijidekwa anụ ụtaba ya amazi ị na-eme. Anyị emego na ebunye ka izu ọgwụgwụ ọgwụ. Ọ nwoke a, nwoke ụtaba m na-agwa gị, kpọm je na nke ogbu efi m. Oke. Nke mere m ihe ahụ. Ọ nya dị Nwoke ya. atawa nya dị ya. Ọ na-ejeziri. Ah, Na anyị ka jere. ekene. Nna, ịgbanịla anyị, ịgbanịla anyị. Nsị gị na anyị juru ịfụsọ ndị mmadụ. Space adọlọ dị sef. Agwara m gị agwa. Agwara gị agwa na ife ụlọ O akwa. fekwara ahụ tupu afọ ya anya. O nwere ndị na-achị na ya ego na Ka m na-agwa gị. ndị a ndị wayo. Ọ nọ na ndị ya. Mana ọ sịrị ke ndị dị ife a asị ya na nwoke ọtawasịrị anyị, anyị bịa na anyị bịa ebe dị otu a anyị, mana anyị jekwara ọfụkwa Agwara ndị dị iche. Agwara m ụnụ si ụnụ na uji akwara na nke this man, Ogbuefi Ugochi tụnyere ọrụ ite. Ghọtara uji akwara na nke ife dị iche ya adụ. Ghọtara na ọ na-ana ego, everything na-adụ simple. Afụrụ nkwe. Everything na-adụ simple. Afụrụ nkwe. Ịfụlọ na efe m na-abazi m ọfụma. N'elu m, ahụ m nyakpa n'ukwu ime a, n'elu m. Ịtabụrụ arụ bibi arụ na-alụ. Nsogbu adụ. Ọtọ, ọtọ. Ọ nọ na akpọta kịta na-achị nka nnabiri ụkpọ. Oke owu ka isi. Esi m okwu na ọjị ka anyị jee na o nwekwara nnukwu ori anyị na-eri tata. Ife dị mma, ife dị mma. Ka nna mgbede. Ee, ka nna mgbede anyị asụ. Oke, udo. Bye bye. Kpọrọ akpa nke akpa nke a. Ọlụ dibịa bawo n'elu akwụkwọ ụwa na-abịa ya n'anya.